ụmụnna asị mmadụ unu kedu ihe a na-eme Akwa Okuko Tiwara Aki n'ala Igbo? Mmemme ọbụla o chere ya rie ego SS. Kedu ụdị ka ịhụnanya dị ka nke a? Elele m ọtụtụ ihe onyonyo ya na soshal midia ma ọ bụghị ebe ọ na-eri milion na mmemme ya wụrụ ebe ọ na-efunye ndị mmadụ moto, ebe ọ handụ aki ova n'asụsụ bekee. O nweghị onye mere ihe adị ma ọ na-eji ịhụnanya. Unu saa na-eme Akwa Okuko Tiwara Aki n'ọba gere n'ala Igbo bikọs ịhụnanya onwe n'ebe ndị mmadụ na-akarị ala. Ọgọ o menwere ndị mmadụ ejikwa ọnụ kwuo ya ọkarịgo. Elele m ọtụtụ vidio ya m hụrụ na soshal midia ya ga iri ego ọ dị mma ọ na-eri esi gịrị na-emekwa, mana ya bụ ihe agbagwojuola m anya sọ ọ karịa ala. Olu ụdị mmadụ dị ihe ọ bụ eziokwu na ahụbela m ụzọ ọrụ, mana ahụna m ya na soshal midia, ahụna m ụzọ ọrụ n'ala ọba. A lot of things o mere na-eji ọnụ na-agụ ke nọ n'elu n'ala, mana ya wụrụ mbara ya aha ihe ha ọfụma. Nwa amadi ekwesịala iche otu ihe obodo ga-agbakọ aka bụ ya n'ihi ihe ọma niile o mere ọtụtụ ihe ọnụ na-abụghị ego nke ọma na nke ọjọọ. Biko na ndị Igbo, onwe ihe unu ga-eme nwa amadi unu mee ya otu ozuru oke. Onyinye na ịhụnanya onye nwe akarịgo.